lot of accolade na-abịalụ that Igwe ahụ ụgwalụ Tinubu okwu face to face. A lot of accolade na-abịalụ nwoke ifugodo resume nwoke akwụkwọ that is ya ihe ọgụgụdala agụ na position o jikọrọ eji bụ aja dị na ị na-enene ọnụ ịgụ akwụkwọ na-agụ agụ ịdị expose na-agụ agụ nke ọ bụla ewechala asị gị University of nka, Chancellor of nka, Chairman of nka, so and so date from time to so and so. Full CV mmadụ ọ na-atọ gị ụtọ ịdasị ihe na-afụ a na-agụ agụ. So nene ka nwanne ya nwoke si wee hele that Igwe ahụ because na ụdị nke ọ sị na Igwe ahụ bụ Igwe echili echi not government appointee because enwere Igwe bụ ndị government appointee nwezi Igwe echili echi na ụdị omenala n'ụzọ eziokwu iwu ji wee bili ụdị ndị aka a na-recognize as Igwe not ndị warrant chief appointed by government. And this video ndebe anyị uhuruchi ọma nị mgbede ọma ma ọ bụkwa mgbe iji fụ anyị ọ bụrụ ụtụtụ ọma ya maara gị nna ahụ. Achọrọ ka m were ohere a wee kene ofu nwa afọ ya ka m kene original onye eze mfunugwo n'ala Igbo ihu Chukwu na mmadụ original onye eze ya bụ ya na-atọ na mmadụ bụ eze obodo n'ala Igbo. Eze ndị Igbo gburugburu bụ nwoke a pụtara na ebe eji emitiri ndị eze were kwuo ọnụ ụmụ ogbenye, were kwuo ọnụ ndị ukwu, wee kwuo ọnụ ndị nta. Ọkwa nna agbado unu n'eziokwu dị ka mbubo na-agbagbu ya na omesịa n'oge ese onye eze birikwa na ntị mgbe gboo. Tupu a ga-echi mmadụ eze, onye ahụ a ga-echi eze ị ga-enwe nkwuwa okwu n'obodo. Tupu a ga-echi gị eze, a ga-ama ma ị nwekwara conscience. Tupu a ga-echi gị eze, a ga-ebu ụzọ mara ma akọ na uche gị ozukwere ezu. Tupu a ga-echi gị eze, a ga-ama ma eze gị ọ bụ eze na-eri ọghọrị. Onye ọbụla kene nwoke ahụ onye eze ndị olo adịchị onye olo. Eze ahụ kwuru okwu from Enugu steeti among ndị eze niile a na-anụ n'obodo a, among ndị eze niile a na-ekwu na a na-anụ ndị a na-anụ afa ha o ma ndị nọ na gọọmenti o ma ndị ukwu ma ndị nta onwere ekwuru okwu a nwoke a kwu. Ntọọmụnụ ndị eze autonomous onwere onye kwuru okwu a this man kwu. Onwere onye nwere ike ịgada moral kwuo okwu a this man kwu among ndị eze niile na mkpu niile aha anyị na-eti ntikata na-asị ụnụ na ndị eze obodo so na ndị na-emebi baị, na ndị eze obodo so na ndị na-eme na baị ara aga, na ndị eze obodo so na ndị na-eri aka azụ, na ndị eze obodo so na ndị na-ebe enye ego ha back ya off ihe na-eme na n'Igbo ya mere. Ana m eti dị mkpu otogo ntibere mkpu a mana taa ka m bịara wee fụ na o nwere ndị eze ka nwere akọ na uche, na o nwere ndị eze ka nwere okwu ọnụ, na o nwere ndị eze ka nwere nkwụrụ, na o nwere ndị eze ka na-ekwuru ụmụ ogbenye ọnụ ha n'ala Igbo. Onye eze a sị na ndụ gị ga-adị ihe ị yọrọ maọbụ ihe ị na-ekwu maọbụ otu isi ekwupụtara anyị ọnụ anyị, Chukwu ndị enu ga-ekwuru gị ọnụ gị, ndị ala ga-ekwuru gị ọnụ gị, ndị ihu ga-ekwuru gị ọnụ gị, ndị azụ ga-ekwuru gị ọnụ gị, ndị iro gị ga-anọ n'ụra mgbe ị ga na-agasi ike. Ihe ọma ga-akpọ gị iru, ndị ogologo ga-akpọkwu gị iru, akọ na uche ga-akpọkwu gị bụ onye eze iru, ngozi ga-adịrị gị nwa bụ onye eze. Pụtara wee kwuo ihe gọvanọ of steeti ya ekwu n'ọnụ ya, kwuo ihe senetọs ga-ekwu n'ọnụ fa, were gwa ha nke bụ eziokwu. Ndị mmadụ kwunye na eziokwu. Onye eze nwatakịrị a na-agụkwara okenye ọfọ mana bụ ma ụmụaka nke ntu a maka ihe na-enwere m ọfọ. Ana m aga ọfọ site na ọ ga-adịrị gị mma, onye ọbụla ihe iyi kwuru na-ewe iwe ọ mụchie anya ya etetakwana. Onye ọbụla ihe iyi kwuru na-emebiri ihe si gbagharị ya aja na garị. Onye eze Chukwu gozie gị, onye eze Chukwu gozie gị.
nkerecha onye eze nkerekwa Ugeze Ugezu o nwere ofe ihe ọ kọwara banyere gọọmenti anyị nọ n'ime ya o wee sị ngịnwa bụ onye na-ejedi akụ gọọmenti anyị nọ n'ime ya mba kiri ya mere anyị ngịnwa bụ onye na-agbakwuru gọọmenti a nke anyị nọ n'ime ya ndị mmadụ ju na ntaramahụhụ ya kedu ihe ha mere anyị ya bụ ihe Ugezu jụ na ajụjụ ya kedu ihe unu mere kedu ihe ha mere anyị a ga-eji wee bịa na-eprichi anyị maka ha nwa eche na mmadụ mee ezigbo ife na ezigbo ife mmadụ merụ ga na-ekwuri ọnụ ya wow unto those people jere ịragharị ire arachasị ike ndị ugwu na ike ndị iberi ya wow to you people wow shame to you people. And ka unu niile na-eje a na-enye unu this mandate and manpower and dress and ihe ndị unu na-eje anakọsị na Abuja onwe bụ onye kwuru sị na ihe a na-eme this man bụ Nnamdi Kanu o ji nọ na mkpọrọ not very very bad. O mere gịnị? O nwere ọsọ onye eze bụ onye si ka arapụ ya. Ọ bụrụ na unu achọ ya na Naịjirịa unu kpochiga ya ebe unu siri kpọta ya. O nwere ndị atụrụ mkpọrọ 20 years in prison. Ihe ji kwukọta okwu akwata mgbazie nkịtị bụ ihe ji pụtakwa ị na-atụ ọrụ n'okwu ọzọ bụ na onwe na onye eze akọ na uche ya zuru ezu. Ihe ndị gọvanọ ya ekwu ihe so many prominent people ya ekwu kama unu eje enye unu ụfụfụ mmanya unu ebido dansị ba ụfụfụ mmanya ka efuru na-agba egwu ka ekwanụ maka mmanya nọ n'ime dị udu ụfụfụ mmanya ka eji arafu ndị be anyị ụfụfụ mmanya ka eji akwụ anyị ụdọ ụfụfụ mmanya ka eji egbu anyị ụfụfụ mmanya ka anyị ji were onwe anyị ya ka anyị na-aya taa. Onye eze ndụ gị ga-adị. Onye eze ị ga-anọkwuru anyị. Onye eze eziokwu pụọ ome n'ezinụlọ gị. Onye eze ndụ ogologo pụọ ya ome ka n'isi ụmụ gị. Onye eze ihe ọma mere obodo ahụ ị na-achị ma mekwara ala Igbo. Ana m akụrụ gị aka daalụ. Ọ bụrụ na ndị eze niile amakpuchi ebe ahụ irisie ka okwu ọ bụrụ ihe ahụ nọsi ebe ahụ dịsị ka ihe akpụsịrị akpụ nọsi ebe ahụ iti mgborịkọ ndị eze ga-enwere ihe ama ụbụrụ ha mere nkuchi. Ọ bụrụ na ha nwere ike isi otu a bilie wee na-ekwu okwu kemgbe anyị nwabụ ndị Igbo gara ịmago ebe anyị ga-anọ today mana nobody is talking because na o jere n'eze autonomous o jere n'eze ajere zaa azọ o jere n'eze eze nyere na-abụrụzi eze dịka obodo siri wee gbakọ eze ọra chili ya mere ha na-ekwu okwu emekata anara certificate ya mere ha na-ekwu okwu because of the little money ha na-erite ya mere ha na-ekwu okwu maka ofu ihe ma ọ bụ ịbụọ wow onto odozi ndị eze a ga-ekwuwe anyị bụ okwu anyị nwabụ ndị mmadụ ọnụ anyị gịnị ga-eji mega eze n'obodo? Ihe eji mega eze obodo bụ okwusi ike eze apụta ọ na-abụ okwusi ike ịgbafuo gbala Abuja ya nọ ebe ahụ na ihe onye eze ibu unu kwuru na ihe onye bụ eze ibu unu ji kọwaa ya n'iru onye isi ala akụgharị ya aka. Ọ ya bụ na nwoke zuru nwoke. Ọ ya bụ na nwoke zuru igbu onye eze. In olden days onye eze ihe eji mara onye eze bụ onwe ndị bịara imegide obodo ya o jee mee ha atak ọ pịaka obodo na ọ ya batụrụ eze ji alụ ụbara nwaanyị mụọ mgbara nwa nwekwuo ndị ga-anọ n'obi eze. Ihe unu na-anọ na nke unu bụ onwe ndị unu ga-eji unu ere ala ha saịn oti ego n'akpa ree ala ha saịn oti ego n'akpa na na-anakwasị ụmụ ogbenye ihe ha nwee ya ebe akụ na-emerebe ndị eze unu wow otonye nwa bụ ndị eze na-enwere ihe unu kwuru onye ga-ekwu ya ekwuo nie. Ana m asị onye eze ahụ Chukwu gozie gị na Eke ogozie gị n'Orie ogozie gị n'Afọ ogozie gị na Nkwọ deme ịfụrụ gị ọbụ onye eze mma chọrọ gị achọ bịa na be gị ụdị mmadụ gị ka nchọ ọbọta ahụ ndị eze anyị ndị anya a na-ekwugherisi na-emegherisi si n'ebe onye eze bụ idifendị nwe obodo gị. Cowards